aha o nwere uru ọchị ba akwa ndị Igbo si na nwa wetara ọchị wetara ndụ akwa eguwe ụlọ eguwe ọlụ ndị Igbo ihe eji ama Igbo ụlọ ibere anya bụ bụbịa weta ọchị ba hụrụ weta ọchị chi onye bịa mbịa dibewu ịgọchiri obodo mma o nwere mgbe anyị na-aga anyị na-azụ ahịa iwu onye ogbo onye item shim na mgbe ọbụla ine m gajere ọhịa nwuchi ide ọjị Igbo ibu ọjị Igbo le mba itara ọhịa nweta ọjị ntụpete elọ nwuchi ike dịla ọhịa la ọ bụ nwoke ọ bụ nwaanyị lọrọ ọhịa la ha lekwa ọjị ata lelekwa ihe bụ mkpa m chọtara ọhịa la ụlọ jikọ m na mgbe ya mara m ahụ ụzọ imechara ya nwosi ozugbo bụrụ ụzọ akpa ka ebe ọketọ inweta ihe ahụ ị na-achọ ya bụrụ ọjị Igbo bara uru ka ọma anụ ọjị Igbo ebe na-ele eme mmemme ọ bụ ịlụ nwaanyị ya na-eweta bụ ọjị Igbo ọjị Igbo ahụ bụ ndị okenye ji ekpe ekpere maka ọmụndụ nwoke ọmụndụ nwaanyị na ụlọ eke ọ na-abụ ihe sie ike ọjị Igbo abalị ewere agara ihu agbara ejere achi agbara biko ya lekwa ọjị ta ala ọtọ ọkpa ha nwaanyị bụ ụlọkewe dị ta ọjị Igbo la wee mela ihe ọma dị otule ekọ ha nwụchi ire ọjị ahụ ọjị Igbo ọ bụ mmadụ ị na-ebe na-enye ọjị Igbo ya taa onye bụ amadụ bikosi enwekwa ọjị Igbo ọjị Igbo ahụ mgbe enye amadụ bụ amadụ wụwote bịa ịma na-egwu ero na jarịma onye ahụ ịbịara ibe amaghị yala nwoke afụrụ ihe eji nwoke eme o mere mkpa ọ bụ ekpochi bụ iji ga uwere ọjị Igbo gọrịa ọchị lekwa ọjị ala enye amadụ onye ọjị ahụ ọta bikolu ọjị Igbo bara uru ukwuu ebe ọ bụrụ ị ga-ejekwa ejide ọjị Igbo la ekpa n'okwere mmadụ mgbe anyị na-agba kemero na anyị na-azụ ahịa iwu o nwere oge m ji ọjị Igbo fụtala mmiri ala eko tangana mmiri ahụ nwata etiti ụgba Igbo ọjị Igbo mgbe nwotechi ihe agbara adụla mmiri biko lekwa ọjị anyị taa ma ha esa ala aka ọma beji ọjị ahụ tụọ ọjị ala mmiri ụgbọ gawa anyị chọta anata aka ọma ihe ala ọjị bara uru ọjị Igbo bara uru ekelekwe m dị iche kele Chineke ekele ọjị Igbo n'ihi na ekele nwoke kee nwaanyị mdachi ụlọ biko ekele m ụlọ Chineke ekelekwe okwukwe onye kele ọjị Igbo chi ndị Igbo jide ọjị anyị mara anyị na-emefu anyị na-ejidefe ọjị Igbo ama ma na-eme ka ọma ekele m obodo